Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Igbo nọ ndewo. Ebe a bụ Imeobi obi ndị Igbo obi eziokwu. Ebe a anyị na-anọ atụnye ọtụtụ ihe dị iche iche ọrụ. Ọgaranya gbara ya bụ ma ọ bụrụ na ewere dosi dị ọgbọgụdo anya dịka ahụ dị otu nọdụ enu ego ozi awụ iri kpọtara Imeobi agbazie elu ọgarapụ so nwa ọkara onye dị n'ahụ otu aka ọ dị nnọọ n'oge Imeobi ga-abụ eziokwu. Ka mbido ọghata ebe onye gburu agụ ka mma ka obido onye bụ nke bụ ọhaneze onye nwa bụ Comrade Nze Steve n'ala Jemba anụ ukwu amana ọnya nke mbụ OONJP bụ chi na nwata ọ dị na nwata ekwe efe ọnụ oji efi eme ọkọ. Incumbent Traditional Prime Minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwezuoka eze onye meka ime nke isisi African Tallest Man, otu onye na-ekpome olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka Haimam Tepimpo natara dike mma kepụ okpuru ọra dike erighị arịrị otigbu ụdị mkpa nwaanyị na-etigbu. Ekene m ụnụ ndị owunu ịzara Igbo obodo ahụ a ga-abọpụ idio adịkpama ndị be anyị ọmụnwa bụ Ambassador Chief Obiora Amaechi ọzọ dị m oge ebe n'aja ogbuoja ndị Igbo nwa na nke ọdịbụ ike achọ ọgwụ arụchi omesoro eke na-abara ya mbe ihe bụ n'aka ọ na-ele nka nkụ na a na-atụ egwu ọgwụ a ka ọ bido na promowa ọsọ egboriga na ọgba afọ mgbanya akpa aka egbe ekwu abalị ka aba mma ya dịrị oke na-ere na ọ dị mma. Igbo mmụọ ọzọ mmụọ ọzọ Igbo mụrụ ada mmụọ ọkụ Igbo mụrụ iko mmụọ inyom ekelekwara m ụnụ. Afọ m bụ Maazị Nwankwọ Ugochukwu ọzọ Ugochukwu tụbelu Nwankwọ dị asọ nke mbụ na mbụ nwa na nka ndị ọdịka chọ okwu ndị ji kpatigbu agụ jiji anọ n'ụbọchị ọnụ ụzọ ọba ewebeta anyị ji ọcha ọ ka mma ka ntaburi enwe obere etu a erue ka ọ ya abụ ọ bụrụ Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Ọ dị mma anyị ga-abụ n'ubi onye anyị bịa na nkịta ka emere onye nwere ozi pụrụ iche ntere anya aka ya bụ nwaanyị obodosi biko anyị tinye okwu ọnụ maka na okwu a bụ ike mkpa na-erie n'iwe na nwoke otu nwoke achọghị m ikpo ozi mana nwoke a bụ onye wee gaa nke ihe obi ya n'ọdịbe ma onye ụfọchọ oge ya na-adị mecha ahụ ọkọ na-ere n'ihi n'otu tawa nwoke ma isi ọnwụ anyị onye nro ya si ya ọ bụ chum na ụlọ dị ebe anyị ga si mkpa na ya ga-ana oge wee bụrụ si ya na ya na-anya mgbe ahụ ọ pụọ na ọbụrụ obere eweta aka na ndị eri ya na-anazi ndị nche wee lee ya anya ịma na ụdị ego a na-atụ ndị bụsi ya na kachasị na nwaanyị ugbu a wee gbakara iri ofu egbe ebe a na-asị ya ugbo dị ọkanaeje mgbe e meziri ya bụ ihe ọ bụrụ na mgba atụtaghị ọ gbagideziri gbagidere ebe ndị uwe ojii nọ ndị uwe ojii were kwụsị anya gwara ndị osi n'aka ọ bụrụ ọgwụ ndị nche obodo bụ ihe pụtara wee si n'ihe nwoke jesi achọghịzi ka anyị gụọ n'ihe nụrụ maka na ya ma na-eto siga ọghara ịrụ mpe ndị uwe ojii wee kpazie ya bụ ihe mana ihe anyị chọrọ ikwupụta bụ na nwunye ya detara akwụkwọ wee sị anyị biko anyị dụọla di ya gịnị mere na o kweghị arahụ na be nne bụ ebe ọ dị ozugbo mgbe ọ bụ ya ọbịa ọwụwa ntụnanya sị ha ebidola ebe nọ ara nnukwu mgbe ịbịa ọbụ amam ihe kpara ajide anyị tata wepụrụ gịnị mere na iwe dịka ụmụ nwoke adịghịkwa aka na be ihe ọgọ ma tupu aga mmiri ụwa mgbe e rerube ndị ọgọ mbụ mgbe onweghị ihe nche na-eji nsịsị maka mgbe m lụrụ nwunye m ana m arụ kọndọktọ 911 ana m arahụwa ndị ọgọ m ịma na nwoke dị ụkọ and akwadoro m akwado wee jee
nwaanyị wee kwete mgbe ya na o ji nri uru ya na mgbede and ọ na-eri uru ya kịta ihe ndị ara obe ndị ọgọ mbụ na m enweghị ọpshọn dịka ndị oyibo kwuru ya mmemme agha mma arahụ ebe asị ndị ya gịnị m mgbe ụfọdụ bedị adịghị aba m nke ụdara ala dina ole mgbe chi efu mana eri mgbe ya nzọtọrọ onwe m arahụbeghị mpe ndị ọgọ ya ọ bụ mmehie ahụbeghị ọgụ ọ bụ mmehie mmadụ ya rahụbeghị ndị ọgọ ya ọ bụ ụlọ Igbo ya rahụbeghị ndị ọgọ Anaba anyị ekwekwana ngwere gbaji. ya ọ bụ ngwere ịgbaji bụ mmadụ ya rahụbeghị ndị ọgọ Ndị ebe ndị ọga m atọ m ụtọ dị na nana. Ọkụ mmadụ ịrụgba ya. Ọ gawo mbịarute. Ya sị na ọ gawo ikwu ịtọ. Bịa marụbe abịa arụhụ bịa arahụbe. Abụghị ọgọtọ m arahụbe ma bịa na ha akwadịra. nwa agbọghọ ya kewara ya ya anyị na-atinye ọnụ na ihe na-ebute dịra ahụ ngobe ngọ alahụbeghị mbe ndị ọgọ m abịa naghị ekere ịlahụ echi maka ịma na dịka Igbo si eme ya oke mkpọghọta ka nne da anya ji eso ya nwere ike ịlahụta bịa echi lahụkọ nwanne echi agwa ha ọgọ gị bịa na akwụkwọ bairi eruone ka inyere ya aka sụfụ ya Ma ọ bụ ahụ tụrụ atụ akpụ n'ite ịsụwa. ya ọka mkparị ghara ịba ya Abụghị ha ọrụ. kama agbafu ala be enyi m nwoke ya ọka anyị tụdebe ya ebe ọ bụrụ na ị nwere enyi nwoke na ndị ọgọ ya bụrụ na ị nweghị enyi nwoke na maka ịrahụ be ndị ọgọ m ga iji taa nyebizawo ndụ ya o nwere nwoke enweghị enyi nwoke Obodo m amaghị ka ọ bụ ka m jere mbata obodo ọkwụ. Ma abụghị ka m ji arahụ wee ga adịgwụ na agba ịrahụ n'ụlọ akụ arahụ na paakị. Oyi. Mbịambara agboro ugwu ndịrị. ọ na-awụzie na paakị ọ bụrụ na o nwere onye ara na-agafe agafe Ihe dị nnọkọ. dị na onye ara edina Ụtụtụ amara onye mụ ọ bụrụ na ụmụ nwaanyị ndị ara na-achọrọ ịla amaghị ya elu ọ bịa dakporo gị na nwaanyị onye ara edina onye ara dakpuru m adakpokwa uru m. akwụkwọ m na nke paakị ọ kakwa mma mana ịmana onye ọbụla na-abụ uche na ọbịa ihe anyị na-atụnye ọnụ n'ime na nwaanyị ahụ ọ bụrụ na agbakanyere nwoke ego o wee si ebe ahụ ọ bụrụ na ọ na-eme koga ka nra wụọ ebe ụlọ mgbe tinye nwe obi ọrụ nke nọ ebe a bụ ihe mana ebe ọ bụ na asị na ọ bụ ọbụchi oyi ebe ọ bụ na asị na eto anyị batara na a na-abata gị dịka onye ogbo onye nyeba gịnị mesịrị na ọgwụgwụ nwoke egwe Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu Nke bụ eziokwu. Dịka omenala Igbo si dị, onye jere nụ nwaanyị onye nụwa nwaanyị nụcha mmecha ihe dị n'isi nwaanyị akpọrọ nwaanyị kpọọ ebe ka ị kpọrọ nna na be gị. Anaghị akpọrọ gị akpọrọ nwaanyị ka o dobebe nne ya. O nwere ife ọ na-egosi. Ejena nnụta ya anụta. Enwekwara m ike ịrahụba agbata obi m ma o nwee ka ife si dị, mana nke bụ ọgọ m aha ọ bụghị ọdụ eme. ebe ụgbọ ọzọ mana asị na ọ bụ chụrụ ama na ọ bụrụ na ọ bụ ọgụ ọnwụ anyị ji akwụ Nke m eziokwu. ụgbọ ọgụ ndị mmadụ Nke bụ eziokwu. azụzụ ma akpụ ezi tiri ibiri ji ọrụ ihe ahụ na-abịa agbata obi karịa ahụ na ndị ọgụ Agbata obi nọ ka nwanne ọgọ bụ ọgọ. Nke mbụ bụ na ife na-emebe agbata obi etie mgbobe agbata obi anọ etie ebe ọgọ osisi ka eji eso. Anyị nọ igwo nso ọgọ bụ ọgọ. Kama m ji ejebe ọgọ nje sụba akpụ agụ nọ n'ụlọ gụba m maka na iji ebe ọgọ je sụba akpụ ugwu ha arụọla. ya bụ na ọgọ gị enwee nsọpụrụ ya bụ ọgọ gị edebere gị ji ebe tara mana ọ bụ na ọgọ gị kpọrọ gị mmadụ oyibo kpọrọ ya gaadị na ọ bụ na ọgọ gị kpọrọ gị mmadụ ọ ga-ebu iwe oche kwesịrị ya maka ọnwụnwa ya nwaanyị ọ nwanne ya nwaanyị ka gịnị ya dị onye ejighị ego adịghị ebunye ya ezigbo oche ọ dipendere ụdị ọgọ o nwere o dipendịrị ụdị testi ọgọ gị onwedego na ọgọ gị nwere ike bụrụ na ọgọ gị bụ ọgaranya ị ga-eru nwaanyị maka na ọgọ gị bụ ọgaranya mgbe anyị na-ahụ mgbe anyị na-ahụ ọgụ ọgọ m agwabeghị ya ọgọ m agwakwanya
for one day ọ bụ na ịmụpụta ọnụ gwa ya ọ bụ na nwaanyị nwere ajọ ọnụ n'ihe enweghị m ajọ ọnụ mgbe a ụwa ọkụkọ ọbụ na mkpọsa ebekwasị nsị gị na ọgọ m asị dị m bute oche ọgọ m egwu nkịta akwụkwọ ndị esi m butete n'oche a ọgọ m adọmma o nwere nwoke be anyị ihe mere na ọnụzi nweta nwaanyị ọ chọrọ ịnụ bụ na tupu ọ nụọ ya ọ ka ọ na ji rụọ mgbọdọrọ kọọ akpụ kochaa ahịhịa gbuo ji kee n'ọba ka anụbeghị anụ n'aka na enene ma eji anụ ma eji ha anụ ihe ọhụrụ akụ ya akpụ na ite asị ya nwoke so ha ọ gbakọcha ya sị ma ele ka ya na ibe si dị eje ya enụbeghị anụ mara na ọ bụ nwoke bụ na ha amachasị ogbugbu ka a chọrọ igbu ya a na-ego ihe nkiri nke ekete ka a na-eke ihe n'onu o si n'obodo afụgogo m onye a na-abụ kwadocha ụmụaka asị ọgọ begodo gbugbo ụmụaka nwanne oji Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ihe m chọrọ ịjụgo bụ ịrahụbeghị na nke ndị ọgọ alahụbeghị ma bịa sị na ịrahụbe ndị ọgọdọ njọ mana ije ara ọ bụrụ na ọgwụkwara na ọgụ nwoke a bụ ụgbọala pụọ kịta dị agbaka iri ya egbe igwere etu isi mee megide ayọtazi ya iri n'afọ mmụọ isi ichi na gịnị mere ka ọ gbafọrọ o nweghị ka a gbabiri na eji agba ya ọtụtụ ajụ na nrahụbe ndị ọgọ gbafọ egbe atụba mana ka o mere otu ọmụfụ ọ mara na bọọlụ adịghị njọ ọ bịawo na ọ ma aga ọ redi iwere plọg tụọ ọgọdụ mara ma ọgọ ma onye ewu na ụdị oge ị nwere ahụ ma tekwu na mara ahụ abịa mkpu na ahụ dị njọ na-atụ plọg na asabụ ihe ọrụ mana ọgwụ mana mgbe anyị na-aga ụkwụ ije na-agba ihe ka na oyibo kpọrọ ya roring gate ọgwụ mana enwere mgbe ụfọdụ ọ na-abụ eme ihe na chi azụ ụlọ bata ma ọ bụrụ na nwata were ọnụ ụlọ nke ndebe ọgọ m enweghị azụ ụlọ ihe ụzọ ka m na-esi edebe ọgọ n'ụlọ siri ibe ụlọ ajụrụ m ajụ ọgwụ mana ọgụ ebe ọ chọrọ vutere m oji ọnwa be n'ụdị ka mgbe a na-edenye wee na-abịa mgbe nụrụ nwaanyị atụghị mgbe a na-emete enyi tupu alụwa a na-anụcha bifo mebe enyi agaghị anụcha anya mechaa ihe niile tupu imebe enyi mgbe ụlọ nọrọ nwaanyị foonu ọdị foonu adịghị anụrụfa nwaanyị aka kpọ nke bụ na ichekwa ọ bụrụ na ibi ka franchise mgbe ahụ ejiri nwaanyị hazie nwa agbọghọ do ya fasị ya iruo ụwa ọ dịwa mkpụmkpụ etu a enyi asị ya na ọ nnukwu dị mkpa ọ bata na Zaria ọ na-achọ dị mkpa ebe ha mkpụmkpụ n'akwụkwọ nwaanyị asị na ya ma nje maka ụmụ nwaanyị chọrọ onye topuru etopu tara anya dị abụnya na ya yiri na-aga n'ụzọ ọ bụrụ na mezi akpata m enyi ọ na-agbu egbu ya iyi ọ na-egbugodi ilu na-ewepụ ihe ọnụ n'ala onye nwoke na-eji mkpa ya na mma ya ọ na-edi mana ọ bụrụ ga a ga-achị ọgwụ ya na anya onye nwere ogwogwo imi ogwogwo imi ahụ anyị ya nwere ike ịdị n'elu mana ihe ya na-ebu nọọ pikchọ bikos nọọ pikchọ ka onye na Amerịka ji wee lụwa onye aka mpi enweghị pikchọ ma ọ bụrụ pikchọ esere parịkwọta esi na mbenukwu wee sere ebe a ka esiri sere pikchọ nye ya uwe nene nwata na-enwe gita bụrụ sọ mma ewere pikchọ ahụ ewere mee ego so ụmụnna ya mere ego na ya nọ ya ewere mechaa ego dịzie mbọsọ ọ bịara asị ya ya mkpọ nya natabịa nene nwunye ya ọfụzi ma enyi ya nwunye ewe bi ọ bụrụ bụrụbende ewere mee enyi ewe bili ofụzie nwa ihe ọbụla aka dị na-ajụ na nwa egbu na enyi eso mma one anya na pikchọ na-enye ya no it can be n'ọnụ oyibo ọ bụrụ otu a so by then erighi ya imene ego na imene erighi ya nke anyị bụ mgbe nke anyị si n'azụ mba n'ihe nwakwa ọjọọ n'ihu mmanwụ mba ọ bụ oge nke ụlọ bụ fon nọmba anyị na-ene fon nọmba sasa ọ bụrụ foto anyị na-eme anyị ji aka anyị asa emekọta fon asị si ma ebido kọ akụ nwaanyị yipụkere akụ ụzọ na ụmụaka Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ụmụafọ Igbo bụ na-afụ na oriakụ Dorothy wa apaghị Dorothy ifugo na ihe dịbụ oke dịbụ oge n'ụdị na ọkụkụ sụsọ dị bụ onye ọ na-agba aka ekpe ịrahụ na be ndị ọgọ ya mere biko gbagharịa udochia maka na nwere etu ọ dị ahụ atị afụsi ọgọ emegide
ahụrị ya ji ebe n'ọkụ. Ya bụ na ya bụ ihe dịka ọdị anyị nwa bụ ụmụ nwoke ndị Igbo n'ọbara, ya bụ ka anyị na-eji mee etu a. Ya bụ biko ihe dị n'ọbara ịgwọta na-enye nsogbu. Tupu anyị aga n'ihu ka anyị pụtakwara Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Anyị chọrọ ịpịachi okwu a n'ụbọchị tata. Ịma na ihe anyị na-eburu Igbo bụ na onye ọbụla na-ekwu uche ya. Kwuo uche m, ọchịchị kwuo uche ya dịwara n'ala Igbo n'ọkụ tọrọkpụ, maka na nna na-apụta mgbe ahụ kpọọ nwa sị ekele ihe i chere ka o sikwu na ya na-amụta ihe. Ya mere na ihe anyị na-eme na oge Imeobi dịka unu maara bụ ka anyị kwupụta obi anyị etu ọ dị n'omenala Igbo. Maka na enwere ihe bụ nsọ ana, mana amata na enwere ihe bụ nsọ ana na be unu na-abụghị nsọ ana na be ndị ọzọ. Ya mere biko ka anyị ghara iji maka ya bụrụ ebe onwe anyị akara anya. Biko Nwankwọ Asọ afọ Igbo. Igbo bụ Igbo ekene m na aka mbụ onye nke unu Nwankwọ Asọ, nwa na nka ndị ọdịike chọrọ okwu ndị oji ikpe tigbu agụ jiji anọ n'ụgbachi ọnụ ụzọ ọba uwe meta anyị ji ọcha ka ọ dị na mgbe ọzọ. Ụbọchị ndị Igbo Igbo njem ụlọ bụ ibe nna bụ ụlọ bụ egbuo enyi mma ndị be anyị ọnụ ma ọ bara ka ejiri ụwa kedu ụmụ afọ Igbo n'anya na Igbo bụ Igbo ọnụ na-asụ nnọọ. Igbo nwe nze m ọzọ ekele m unu ka onye ji ya zere anyị kapụkwa ihe anyị bụ Igbo nfe obodo ofu anyị dere ihe ya anya demenụ n'aha ndị na-ekwara anyị aka n'Igbo, n'aha ndị nọnyere anyị ka anyị dị na-asị unu mana ọ na-abụ atawabụtụ ọnụ ọra na oge mgbukwu ero na ya ma n'oge anyị agwụna ọ bụghị na anyị emechaa ihe anyị ji bịa, kama na biko anụmana taa echi ka bụ nta. Abụ m nwanne m nwoke Mike Onobo, onye nọ na-akpọ Ugwumba ndị Igbo. Emesịa